ụmụ Igbo na-ege m ntị, ọ bụ na ị na-anya na Punch ebe a ị ga-afụ ife si na from Punch, headline ya say prove EFCC detains Ex AGF Malami, do you understand me? And kedu ife eji were detain ya ife a? I said that na enwere 18 different offenses. Some of them are money laundering, go abuse of office and terrorism financing. Do you understand me? According to ife dị na news a. So a na-ebo Malami ebubo. Do you understand me? As you know, 18 different offenses. Go and aka na-investigate according to ndị EFCC. Na mana Malami oge afọ abịa kpụrụ ọ dịka na November that time ka ọ na-ekwu that n'ife abụ a fabricated allegation on him. You understand me? Before kịta wee bịa bụrụ ya, and asị na ife eji detain ya because no meet the bail. Do you understand what I'm saying? So if na a na-ebu ya ebubo maka ọ na-sponsor terrorism allegedly according to ife si from Punch newspaper. Do you understand me? Nigeria nwe ka Nigeria dị kịta, so onye ọbụla supposedly mụrụ anya ya ahụ Ex AGF Nigeria. Do you understand me? And this is why I want pụta na ma kwuru soon that na government is just transit. Yotago, soldier go, soldier come, barrack remain. Akwa Malami ahụ dị powerful, ka a na-detain kịta na-ebu ya ebubo. Yotago, no, terrorism, si terrorism, asịrị financing. Yotago na so onye enwe echi and ọ dị ka oso ga wee mee ife Nnamdi Kanu. Do you understand me? Mana today na a na-ebi anya bụ ebubo until court asịkwa na o nwere ike o mere ihe agwụgwa ihe ndị EFCC ka na allege on him. Do you understand me? A sị ka notify you na ife eji wee bịa bụrụ Malami and na ife aka ji detain ya no meet the bail condition and na the reason terror finance, yotago, and misuse of public office. Ekenekwenu m unu. Hey, Tinubu anaghị ala ịta. Watch ya kịta na-efu na onwe ka esi apịkọsị ndị mmadụ. Ama m na notice ya. Last video m fụrụ afọ m ebe ọ na-eyi persist kwa ife gbasara VIP police. Do you understand me? Ọ bụ na ifile that na security na-disturb gị bịa for his clearance.